ya agwa onwe anyị n'anya na ya dịka okwu kwa izu onye ọbụla si na anyị ya agbasasị ka ya zịsa anyị agbasa ya dịka okwu holy man social akpọkwuo m ike nga oburu ihe niile kpọkwuo na konovu niile na bịa n'ikwu a kpọkwuo ike nga ibe niile eji wee nwe igbo ibe eji wee igbo ike nga igbo niile na bịa na ikwu a na mgbe anyị ga-ata ọjị a na nwanne mara nwanne ya anyị ga-abụ ndị eji ama atụ anyị gbue n'aka na-ebuta mma anyị gbue n'aka ekpe mma anyị gbue n'iwe ebuta mma wee na-akpọkwugwu Chineke akpọkwuo m Elohim akpọkwuo m Eshadai akpọkwuo m Yahweh kpọkwuo Yeshua na-abịa taa ọjị a ka anyị taa ya n'ibe n'afọ Chukwu nke abịa ise igwe eze ndị Igbo nke izi na Cote d'Ivoire eze kwesịrị Igwe amụma